Ndị be anyị ekene m unu. Aha m bụ Maazị Ifeanyi Chukwu Ihediogbor. Eshi mpaghara Obo. Anọkwara m n'obodo Ondo ofe mmanụ. Na mbụ m na-ekene ndị niile na-enye aka ịhụ na asụsụ Igbo bụ ihe ga-ehibe odo n'ala Igbo anyị. Maka na ọtụtụ ndị nne na nna ahapụla asụsụ anyị na-asụzi asụsụ oyibo. Ụfọdụ na-eji aṅụ isi na ụmụ ha na-asụ asụsụ oyibo, hapụga asụsụ nke eji mara anyị nwa bụ ndị Igbo. Ọkachasị mkpa ụmụnne anyị ndị nwoke na ndị nwanyị ndị nke na-arụ ọrụ ebe dị iche iche, ịbata sụọra ha asụsụ dịka onye Igbo, ha gbaruo ihu. Ụfọdụ na-emepe ọnụ gwa gị na ịsụọ asụsụ Bekee iji wee maa atụtụ. O nwere mgbe m jere obodo ofesi, bata n'ọdụ ụgbọelu nke nọ na obodo ndị ofe mmanụ. Mgbe m tụrụ n'ọdụ ụgbọelu ahụ, m wee hụ otu nwaada onye be anyị, onye akara aha ya eji mara ya ebiri ya n'elu uwe nke oyi. M wee sụọrọ ya asụsụ ebe anyị. Ya bụ nwa amadi asị m na m sụọ asụsụ okwu Bekee. Ihe dị otu a wutere m, ma sị ihe aha abụrụ ọ na-anụ ihe m na-ekwu. ọfụma anyị na-anụ ya ọfụma, ọ dịka netwọk ọ gakene mmadụ agbagote ọ gakene ọ netwọk gị mmadụ agbagote. Ihe dị otu a wee wute m, maka na ịne anya ndị ofe mmanụ, o nwekọtara ka ị sịrị fụ onye ofe mmanụ o were okwu Bekee na-asụrụ nwanne ya bụ onye ofe mmanụ, na-agwa ya okwu site n'okwu Bekee. O nwekọtaghị ka ị sịrị fụ onye ugwu o were asụsụ okwu Bekee sụwara nwanne ya. Ọsọsọ anyịwa bụ ndị Igbo. Ọ ya mere m ji na-ekene onye hibere ọnọdụ a. Nsọ ga-adịrị gị na mma. Ọ bụrụ maka ihe nrite nke unu tinyere n'ime ya, mana ọ bụ iji nyere ndị mmadụ aka ka ha ghọta na ha bụ ndị Igbo, iji nyere anyị aka ka anyị ghọta ebe anyị si, iji nyere anyị aka ịkwado asụsụ anyị. Maka na asụsụ anyị dịzị ka ihe ọgbara agharị n'ụbọchị taa. Ọtụtụ ndị mmadụ enweghị ike sụcha asụsụ Igbo, ha hapụ itinye okwu Bekee. Ọtụtụ ndị Igbo amarọ dị ka esi asụ ya bụ Igbo chaa chaa chaa. Dịka onye Igbo ṅụjuru mmiri ara nne ya afọ, o kwesịrị ebe ọbụla ị nọ, ị na-egosi na ịbụ onye Igbo. Ọ bụrụ igosi ya site na ime mkpọtụ ma ọkwanụ ime okwu na ụka, kama igosi na ebe a bụ ebe ishiri pụta. Ọ na-enye nkwanye ugwu. Asụsụ ebe anyị na-atọ ụtọ. Ma ọ bụrụ ndị Obo ebe a mụrụ m, anyị bịa anyị sị ọ na-achọ ụchọ.
asụsụ ebe anyị na-achọ ụchọ. Ịna-anya ndị ọcha n'ụbọchị taa, ọ na-amasị ndị ọcha ịsụ asụsụ Igbo anyị. Ọ bụrụ na unu n'ezie anya nke ọma, unu ahụ na ndị ọcha na-asụzi asụsụ ebe anyị. Ọ maka na ọ na-achọ ha ụchọ otu anyị si asụghị ya mere o ji na-amasị ha. Biko ụmụnne m, ma ndị nwanyị ma ndị nwoke, ọkachasị mkpa ndị nke lụrụla di maọbụ nwanyị, ndị ji ụmụaka, were na ya dịka ka eke m ga-esi wee kwuo ya, were na ya dịka mkpa dịrị anyị niile ịkụziri ụmụ anyị ka esi asụ asụsụ ebe anyị, maka na ọ ga-enye aka, ọkachasị mkpa maka ọbịanihu. Ọ ga-enye aka iji wee kwado asụsụ anyị. Ọ ga-enye aka iji wee mee ka mba ụwa mara na ọ nwere ebe a na-akpọ ala Igbo. Ọ bụrụ na anyị na-eme nke a, ọ ga-enye aka imekwe ka ndị ke na-eto eto mụta ya bụ asụsụ. Ọ bụrụkwa na a ga-eme ya n'ụlọ akwụkwọ ọbụla, mee ya ka ọ dịrị mkpa na nwa akwụkwọ ọbụla ga-amụrịrị ka esi asụ asụsụ ebe anyị, ọ ga-enye aka ijikwa wee kwado ya. Ọ dịka ohere nke unu nyere m erugo na njedebe. Ana m ekene unu. Ndewo unu.